More right. Eze amuno na fulanga one never kenu. Kedegum. One man man weba. Kedomelo. No na yade. Didn't you go believe it? But try to get them West Cambia can best week. Nkiji mu akambe gode bia welo. Nkoro ge kosime. Eba Cambia scans week eba. Ume bi chwa mo so na eba. Okay. Na abo ma abo. Na chuka catch ya ume mo na agba. Odo na de kam mmemme nkubi. Okya. Na nwangu. Gire kwano bia emekwana ya kita. Na obuno mede biko. Ikpo mbara gote no mmiri. Obuno gode na akọ ka na akọ. Ego nkambe welo na ka isi eme. Una ka isi na akọ ga de do anya. Gote no mmiri ka nwo no me na tumo so. Ko vosha. Chukwu ike kwukwo na ka mmadụ ibe m chie na ebe n'ọka nsi emebe na nwa ekwe ka mmadụ ụwa achie na ọka nsi eme ebe na nwa na mụ ọbụlagodi ihe na-eme biko mmiri ka m chọọ biko ọ na-abụ m abụọ na-eme ka nke acha ya ọ na-agba dara nwanne m ezigbo ka ajọ nwanne mmadụ ka eji aka mụ ka isi dị na-eme ihe ka psychology ebe aka nsọ ka m bịa zụke ka ndị ụkwụ na-achụgharị m anọrọ m anya ebe a umechuwa m ọsọ gidigidi ume ọ na-abụ m abụọ nyegoro m fonu ka m kpọọ Nancy no problem fonu mgbe mmebi ka m kpọọ Nancy na-etinye nọmba ebe a woo yo hello Nancy kedu ebe ị nọ anọ m n'ekpere ka emere ọ dị ka ọsọ manụ nwe ebidogokwa ego enu ume na-achụ m ọsọ nwe ebe ndabiri kịta mụ na vọshọ nọ nke si nwụọ mana mụ na ya nọ mụ na vọshọ nọ ebe a biko ọ bụrụ na nwee ego iji ebe asị ndị n'ime ga ngoro ọgwụ nwụọ iji omume naira ebe a biko nweghị ego njem kịta anọ m n'ekpere emechaa ikwu ị ga-emecha ya ekwu sị na eme ego ọkọtụgo kọl mana mụọ ihe na-aka edokwa m anya o mụọ nsị gị na akụkọ gị na onye mụọ mara m bụ onye okwu asị mụọ marakwa na udo dị nwe nye gị ego a kịta azị bụzi osi na akọ nke aba na nka ịvụrụ mbịa ịgbago ụgwọ mmekọ expenses na n'ụgwọ mgbe bịa gba gị na kịta ịwụsị ebe a ka akwa oche ikwu na-eche nwa ọgwụ onwegokwa ife iri ihe na nwa ọgwụ n'afọ awụrụ nwere ihe njiri aka chacha ego dụrọ m n'aka ego ole ka na-ere nri n'ogbe unu ka anyị malụrụ ka anyị mepere na-emebego bụ na-emebego ebe na-ele 4-5 makwa iyi na-eme onye ka m nwa gị ngwa n'ime ego n'ọbụla iji ka ndị erie ndị mụ na-eji ya na mụọ ị na-eyizu nke a mụ na-eji nke ka nwere obodo nke a na biko nwere ọzọ njọkọ melụ m biko ọ bụrụ ụgbọ dị lasị n'ihe melụ m ikpoje m ebe a na-abụ mụta ya melụ m ka nnawa ọmụọ maka nagodo anyị ka anyị nọ ọbụrụ 2 weeks ka m nọ gee nke wu nni ka mmadụ ka agụụ na-eme m biko ọchọ mfụ gị n'ụzọ kpọ gị chi m biko za m mụọ mụ na ya abụrụ nwanne mmadụ bụ chi bịa tegodo m isi n'afọ oge n'ime m kpụrụrụ n'ime afọ mụọ nwere mmadụ agwa nkịta anyị kọnfam na arụ adịrọ gị mmeje ga na wazi vileji bịa ka kpọọ vọshọ onye sendịla anyị ego nwere hello vọshọ vọshọ udo dasị m ka nkene gị n'aka nyere m ụbọchị ini ịzọka m ndụ nke bụ eziokwu ịzọ m ndụ analụgo m vileji since o dịka ọkwa 2000 kenye m dade 2000 plus nke ochie niile then biko nwanne m achọrọ m kenye m 1000 biko anyị nwere ofe na ọ na-enwere garị ka anyị malụ garị mbata nchịkọ everything kwụọ ụgwọ mmejiri ụgwọ nwanne m Nwachukwu eye onye ka na-eyizu thank you.
Oh, Bakisi kofe ka ai mata gari. Bakisi kofe. Ya here wata lati kita. Hello? Hello, Vocho. Oya tamne ne ku. Ogi na more light. Mo, kiji kwa unknown number bom udare kwa. Kwanne me un number na kpọ gida ide pick call m. Udare kwa. Biko nwanne m, o nwe obele aka nchọka nyelu m kịta just obele aka. Again. Achọrọ m ka isendelu m ọkọtọkọ. ọ na-akọ otu ọ ya send kwele meko kono ya send ya ọ na send me gire ene ma ya Ọkọtọkọ na akọtọ. Ma akwụ ụgwọ gị. sindisi inu gogo Adịm like ịnọ, adịm like ibika adịm weda na like no tata ku visi ga aya kwa Ma nke ime ki aga maka na nwa isi n'ọnụ onwe nọ sebe ku visi ga aya kwa si ji mo maka tu mpia o nini na ị na-agba ara mana mgbe ebe ngede ebe a o ji na muta ma times 2 ma kwa double ego ba nidi kita ki ere ya double onwe na ebe acho onye na-eme marụ onye na-eme This evening you will die.